Onye na-alụ gị nwa gị n'ike. Onye ọma ya na di na-emekọ ihe. A na-akpọ ya Mami Chika. Ị bụrụ nwaanyị nọ na di kpebe ekpere ka di na-anụ ghara ịbụ shuga mọmị ndị amụma na shuga mọmị ndị eze nwaanyị, maka na di na-anụ ume kata dawa n'aka ndị a afaghị obozikwa ndo okwofa ya dachizi di ufa ya da agwazikwa di na ihe ala ọchụ ka na ihe ala ọhụ mgbe o ya ejila nwunye ya ọkwụọlacha ndị amụma na ndị eze nwaanyị o wee kwuwe okwu na ọya ala hei bịakwanụ nụrụ ka shuga mọmị onye amụma si wee napụ nwata nwaanyị a di na-anụ ya wee kuchirizie nwoke wee na-etiziri nwoke mmadụ mkpu ọchụ nke bụzi na ọgwalụ di nwaanyị anụnwa na ha lakwana nwunye ya na ọla nwunye ya na spiriti mpafa akwabeghị akwa ya pụta wee gbuo onye bụ nke nwoke wee bịazie na be di nwaanyị anụnwa wee gbuzie amụma ebe ụmụnne di ya nọ si na nwata nwaanyị a chọrọ igbu di ya unu amakwa nke ka nke otu mkpụrụ nwa nwata nwaanyị amụta adịte mma nzu di nwaanyị a na onye amụma wee gbawa nwatakịrị nwaanyị aka wee narị ya nwa ya onye amụma si nke nwaanyị anya bulu akpịa na babe nne na nna ya na o mekata ka o chi ya taa azụ na be di ya na ya bụ onye amụma ya egbu ya na o mekata jee ka o jeelu ya bụ onye amụma ije ọjọọ na ya bụ onye amụma ya egbu ya hei na ọchịchị isoro udo nke anụ wee bee ka ndị udo na-achị bikonu jebenụ n'Ọnịcha ka unu chọọ onye amụma nwanne bụ Chika a sịrị na ọla gbugo di ya ka o gburu di ya wee na-achọzi nke onye oyi ekuchiri atịkwa na agadi nwaanyị ntịkọịkọị na-achọ ụmụazị ọbara fadị nkọ oyi ekuchiri ọfọzi ndị ompa ibe ya ka ọ chọrọ ikebe nwa ya ka ọ na-ararị nwoke mmadụ nwekwe na ife anya afụna diwu na-ejekwa ụka ndị amụma na-ejekwabe ndị eze nwaanyị na-ekwe ụka ndị eze nwaanyị na ndị amụma lagburu diwu chụpụ n'ụlọ be Chinenalụ ka ihe iji maka ya wee bịa. Iji maka nwa m a na-alụ n'ike wee bịa. Ka o si mee ka onye na-alụ gị nwa gị n'ike. Onye amụma di m onye amụma ya na di m na-emekọ ihe. Onye amụma. Onye amụma nwaanyị. Kedu afọ onye amụma? Chika. A na-akpọ ya Mami Chika. Ka ebe ọ na-eme amụma nke ya? Na Onitsha. O bezila Onitsha. Okay. Onitsha ka o bezi. So what actually ha ka ihe mere? So the thing started mgbe di m batara na July anọ. Ọ batara ịgba pampe na Ọgọst. So ọ bata onye pụrụ since March. So ọ bata wee sị m na dị onye amụma si anyị metụkwana m aka. Na ọkwacha mpe na 21st of August. O wee bịa metụ m aka. Na-asị ya ka ekwole ka akọbi ya nọ. Nọọsụ ga-emetụ na m aka na street mpe na-akpagharị na the compound. Na ụlọ metụ m aka n'ọya na ụlọ di na nwaanyị. Ya ma na onwe ebuti gị anwụ. Ya ma na onwe ewu di ma anwụ. Na-emetụ na nwaanyị ọzọ aka. So nsị na ọ na-agwa gị na ga-emetụ na nwaanyị ọzọ aka. Ka onye gbasara connection wee wukwa ebe nwunye gị kwa na ọnụ ndị ewu di ọkpara nke iji awa ofu nwa dị ma ndị ọzọkwa ka ụzọsọ gị ka afọrọ sị na maghọtakwa ihe gị na the woman na-ekwu na mmanụ bụ ụdị ka nka na ụlọ onye gị na-eme ọyị ọ sị ga-emetụnye aka nke aha dịchima nke a nwunye gị and mụ na mpaga dị n'udo o wee nwụọ. So the thing mgbe na-ebutezila anyị okwu anyị sịrị anyị na-enweji okwu since o ji bata. So lụzie on Friday ọ sị na mụ na wa baanyị so baanyị a ka m na witi nwa Kevin si na o ji si gị na wabụ anyị na-enwe okwu. Okay. So ọ sị m na m na m nyere ya efe na m nyerugodi efe. So kpọrọ nwa wee na baanyị on Friday ga Saturday ga Sunday olu Sunday evening ọ kpọọ m na phone wee sị m na m kpọrọ nwa jewe Ọnịcha na be the woman and na m ruo ebe ahụ na m ekụtakwa na anọ onyenwa bụ ihe dị m na mbịara nsị ọmụmakwa na chi jikwa na ọsị m na ọ gwachakwa na mkpọrọ nwa gbagoro ebe ahụ. So nwa ka mkpọ wee jewe ebe ahụ ya wakpọ onye tazi anyị wee ruo na nke the woman almost 7 o'clock nke ime abalị. The woman wee na-aba mba wee na-ajụ m na ụfọdụ onye ma na m pụtara nsị ya mba because already di m agwago m ma agwatekwa na ọnyanwa dị iri. Nsị ya mba na o wekwa onye mmanụ mmụọ amụghọ nakpo n'ime si na Zakọ mmụọ amụghọ. So the woman ekwenye meghere anyị ụzọ mụ na nwa m anyị rahụrụ n'ilo that day anwụnta jide nwa ntakasị ya n'ahụ. Ka side ebe onye a nọ? Onitsha. Ebe a n'Onitsha? Don't cry. Sorry. Calm down. Sorry.
the woman, when you had a user, whatever I said, Pico, go for the sake of Mwa. No one can pick it out, the one in me, I use. Someone will slept outside. I'm going to national for the wager. Dog don't have a back. Exi weji konya potaya. Oh, dim potaya. Exi a drop uno poba. Yes. That's a drop why was it? Because the Muslim and we're bad, over the woman pushing the more pushing. Not the woman, no, you may not. So I gave out your poor the one pushing. Where may I use? And a June phone because so easy phone. A June phone made you communicate, say, we don't have any other option. I'm to select outside now, and now I'm more 10 months. Over Sunday, over not Monday. I but if I want to cast China. Although Monday, the woman sing Namunawa. Near Mezina, no, I guess I get. Why I doesn't need you. No, I buy. We'll send them with the Monday. Dim bomb na phone, wasting na Tuesday, na about a bear. Na the woman's son. So, let's go, yes, which is yesterday. I bought a repeated. One of my mother, with my way balata. Na bear. We check the woman, we be. So, the woman, be. Make sure no, we pop them. Didn't call me. Nedim neba. Oh, bless you. Oh, bless Chaha. Oh, bless Chaha. Say, I have a so now, oh, bless Chaha. This is more weapon. Wasting a much of you, Ibudim. Now, why are you a guamo? What do me here, me? My neighbor has it in our bar. They put a lot of things. Wasting now, you are one on a moon, not bony moon. What I was up on a gate. Nam not bony moon, that pack up. Now, so it has not. But the only money. And now one she has another compound also. That she will. No, you boom. The man they will come to the compound. That I should pack my other as well. Yeah, only myself now. This man they did. I am my whole last year, 2025. I didn't matter. Go get in a diggy video, no, 2023. 2023, I'm going to know. This next month, you make 3 years. What led to Ijebonyama? Again, I dig on any issues. Here, what led to Ijebonyama? I natural. Makai natural. I'll go Makai natural. Melo, you connected the woman. Makai natural. Maybe you connected the woman. So, you talk more, wish you want more last year. Because Mbemuna Dimo, no, it was a problem. Which is also now equal to one of my two. So, it may be a season making. My woman, I need to shock a season solution. From there, I know the woman to matter. So, since I know the woman to matter, or this is a if now, I want me the woman number. Or this is a if now, wasn't what I didn't know because you can't back at I didn't name or poor over or poor the woman or poor more monthly on a good woman. And all but that, or you go. Or go car, or budget the woman, or go everything, or budget the woman. So, even who know the woman now, the man look about who know care, but the woman alone, and the woman got him now, win the name. And I'll condemn now. I'm not coming to the name. I win the name, no, ya, a media, and done a teacher win the name. But let's see the woman win the name. This woman won't be on now. She's always at home. But not on our motor. Nay, you have a business on him. So no mama. So Nyazika that yesterday, that wish on Tuesday. Also give bula get ya poor give buli give. Yes, also was born apple. Nam buli him say nazo. Born a penny now, my husband did not say anything. Because yeah, all this thing with their plan. So now I say more na they welcome at the family. Nos born apple now. Namu bulunge, nam je pagya apam. They say not just if in this compound. Any door you have in this compound, no you boom. And now was not a galage. No, all our shop cannot help you. So, Fuzzy now, always. After the temple was so more busy. Kanje Bulabam and the one no Nimuno, one need in La Hora. But then Nimuna, Kanje Mapa, and one may be in Amapa. I want a man of Zeba.
So now using her case even one because the woman put a little ozugbo. Boy, you know, my husband says no, JJ buy na mote. Na mote na kuzila up. So mo say mo abaze ni mu no kan je kpolo nwam ka je park ya na akwa ka ipo. Afozu mo nwa. Before me na put say hammer, my husband now the woman hard life go out. So ngozi umunne di na ha kpogodo my husband. Ka ha join because one na not at the compound. Ka ha join na ha kpo nwa. Okpo my husband say my husband confirm ono na kpo nwa rep. Na sizi ha. Kezi ka si kpodozie nwa. Everybody was na palo. Na-ekwu kezi mgbe ha ji kpọrọ dị nwa. Kemgbe ha ji jiziji kpọrọ dị nwa ti na moto. Because ha me ha dị kpọrọ dị nwa ti na moto ya mo ho. So di m na-asị m na m je na di m na-agwazi ụmụnne nwanne nwaanyị kpọrọ na fo. Sị na mepere m ụzọ ka m paaki akpa m na mpụwa. Na nye nwa kpọrọgo nwa. So nye ka nna because the woman na-ekwu yesterday. Abe na agwa ha na ọ bụkwa n'otu aka esi eme. Na ọ bụgo sef na unu chọrọ ịgbasa the marriage. Na ọ bụgo otu aka esi ịgbasa the marriage. Na ọ bụgo onye ọma ya abịa gbasa the marriage. The woman sị na onwe ihe mmemme. Na m tara anything for the okutu. She keep repeating that word. Is that onye amụma ọnụdi? According to her, but I feel the economy. Nwere ụmụaka? Yes, ụmụ 6 and all of them are grown ups. Last born I did 13 or 14 years. All of them are grown up. Oh, an elderly woman like neighbor go to the husband abo. Oh, di nne nke ma. No, I thought to the. I thought to the woman can I had 60 years or so. Agafigo. I've been Agafigo. It's well, don't worry. We'll do our best. I just shut down again. I just shut down my gag and my fag in me. I will continue from that.